Ndewonu nne m, ndewonu Igbo ndị ọma na-ege m ntị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị. Taata anyị unu ga-akpọ m bụ Lọlọ Ọnụkwube. Kedu isiokwu m ji bịa taata? Isiokwu m ji bịa taata bụ nwaanyị lụcha ọgụ, nwoke nwere akụkọ. Nwaanyị lụcha ọgụ, nwoke asịkwa nwoke lụcha ọgụ, nwaanyị nwere akụkọ. Kedu ihe mkpatara m ji kwuo ihe a? Ụmụ nwoke anyị nwere ugbu a na ụmụ nwoke ndị mgbe ochie, ndị mbụ ka m na-achọ ịkọmpee. Ana m achọ itolikọta ha ka anyị maragodi ndịiche dị na ụmụ nwoke mgbe gboo na ụmụ nwoke kịta. Yes. Kedu ihe m ji si na ụmụ nwoke kịta bụ gịnị? Nwaanyị lụcha ọgụ, nwoke nwere akụkọ. Ọ dịzi ka tọtọtọ kazi njọ n'ọnụ ụmụ nwoke ugbu a. Mbụ bụ nwaanyị na-ekwute ọtọtọ. Enwere ọdịka ugwu ụmụ nwoke mgbe ochie na enwere the kind of respect they command. Ọ na-asị nwoke nwere ugwu, ọ na-akwanyere ụmụ ya, ọ na-egosipụta iji gosi na nwoke abụghị tata, nwoke abụghị nwata. Ụnụ mana mgbe ochie ọkụ 6 p.m, ọkụ elekere 6 nke mgbede, nwoke a ga-erizi nri. Ọ bụrụ na inyeghị di gị maọbụ nna gị nri 6 p.m, 6 nke mgbede, elekere 6 nke mgbede, echefuo ya maka na ha aga eri ya. A ga-asị gị gịnị mere ị na-abịa inye m nri n'abalị ka mụ na